esi dị enye agba na nkwụ n'ijike gafụ ga-agba na nkwụ bụrụ ịgbasịa nkwụ idulu ụmụnnazi agụba m mba na o nwere onye ke alụ for me ọ bụrụgodu na gịnị a na-abọsị okwu nya gbaganata na o nwere onye ga na-atị ya ga-agba na nkwụ asị m ọkwana ya ewee jekwa papi ya wee sị abịa bịa na a ga-agba akwụkwọ ọ sị na ọ bụrụ na mami ya ga-abịa na ya ma mbịa agwa mami ya sị anya bịa na a ga-agba akwụkwọ ọ sị na ọ bụrụ na papi ya ga-abịa na ya ma mbịa ihe a ka ndị a na-agbakọghịrịgide na papi ya bịara agbamakwụkwọ ya na mami ya bịakwa agbamakwụkwọ ya ya na di gbasị akwụkwọ ba ọ sị m nne na this man ya na anụ na afịa bụ salad mefe bụ salad na ọnyanwa bụ di bụrụ nwunye na this man fụsịala ya n'anya ya baba mba ọchịla akwa ya pụọ jee n'ilo na this man achọrọ dị nsogbu ọ sị m nne ya bata afọ ime fiabịa arụ ya tago ya na-amụ nwa anya mụọ nọ na-ejiche 4 years 5 years dutonye amụsị ofu nwa ya ekuchelu feche na this man enye nụrụ ya nsogbu ọ sị m nne ma malụ that girl ya si n'aka ya wee fụ die na the girl sakwa na asịsa na ọ sị na di ya afụ ya fụrụ o wee nụbịa na o nwere mgbe ya ji wee chee n'ụwa na fana abụọ ga-end as husband and wife no na ihe a ji wee kwalụ that guy pushunye eto that guy bụ gịnị ka the guy pịtọli anya ka mama nyanwa wee fụ na the girl abụrụ sent ka mama nyanwa wee fụ na nwaanyị ọbụla ka mpịtọlia na ọnya bụ ife ya ji wee mee ife ya mere ọ sị m nne ma mana to the point na this girl ya abịa bie pịa ogene arụ m dị ejezula ego ozula ego pụọ ka di pụtazi asị na ọnyanwa ka fa wee see na this man ga-afụsịa ihe a na-efu anya ọma nkwu okwu until one day ya anụ ka ọ na-akwa kpụrụkpụrụ ebe a nọ n'ilo na-eme ife ya wee bilite wee nyụọ wee fịa ka ọ na-amịla ego n'etiti ego di edobere ai na ọnyanwa bụ ife selofa mana before ihe anyị selofa na this girl gwọrọ ọgwụ ka ọ bịa gbasaa ya na die bọsị echi efo agba akwụkwọ wee bịa wee kụọ di ọgwụ die wee gbọba ka nkịta die gbọba ka nkịta ewee weta ma mmiri nsọ na-efie na-ekpe before this man wee chigete na fencha niile bụ ife ọsala na asịsa ọsị m nne na onye chie mụ anya na onwere ife na-eme ya na onwere ife na-eme maka na di nọgide behave vesa ọha ya na-asị ka ekwu ụdị nwoke bibi a na-ekwu di agbawakwa ka nkịta a na-ekwu ịmara so many things mele at once mana Chukwu buoli agha niile ọ sị m nọ nke ịgafụ bụ ihe seziela ha before the girl wee nọzia di wee nọzialebe di eketa na fada atọzi ọkwifugo ị na-echele mmadụ njọ mgbe emeela onye afọ ọkwifugo na ife o chele echiche bụ ka demand pịtọrikwa onye ka mami a wee ha anya aka ihe a wee mee this man fụsịala ya n'anya fụkwụnya zodo na ana n'anya na ya mụrụ na ndị be ndị a na-asị na ọ bụrụ ịnụ di bụ isi no highest 4 years na ife ndị be nne ha nyere ya ka wee si na di wee gbapụta ọ sị m na ihe a bụ 30 years of marriage na 30 good years of marriage ọ sị m nne ya mụrụ nwa ya ọbami abịa ọmụgwọ mami abịara ihe kpechalụ n'ụlọ onwe maka na di efụrụ ya n'anya ọ sị ka a na-akọla anyị ihe a kịta na di ezugidelie mesie first degree mee masters ya na ya chọọ ime ịbụ dọkịta na di ga-azụkwa ya ma mmalụ ụmụ nwanne ụmụ stepmother ya yes na o nwere nke bụ prọfesọ ọ sị m na papi azụ kpọsị fancha niile n'akwụkwọ mana ọnyanwa bụ onye ọzụrụ na di bụ onye zụrụ ya ọ sị m ọ na-agakwa na ya ji nwoke na-abụ nwaanyị na-abụ na anyị na di edo happy na ya agụsịgo akwụkwọ okenye chọrọ ego ịghọta na ọ sị m ọkwa na wee nọgide stroku wee tụọrọ nna ya ọ na-aya ya kata ndị be die ya ndị ụmụnne ya wee kpọbịa sị a na-arụ adọrọ papafa ya bịa ka ọfụ papafa ya wee jebe ruo papia dinele a na afụ ya na o kwuru okwu ya wee nọrọ ebe afọ bebe akwa na-asị na papia anwụkwa na papia anwụkwa
ọ sị m ebe afọ ka ya nọ na-ebe akwa na-agwa ya okwu na-eme ka ama ma ọ ga-egegodi ọnụ before anything na-eme. Ebe afọ ka ya nọzie step 60 ya di na-anụ ya chọrọ ịnụ ya nọ wee bata wee tubi ya afa. Ọ sị m nwoke ekunye nọla ana ya na ya na-abụ karịba ụka. Ozugbo nwoke ekunyenye were ihe fichaa anya nye die sign si abịa kafana. Ọbụna nwoke ka kpọkwara ya asị afọ. Nwoke ka kpọkwara ya asị afọ. Ya wee na unu amaalụ na ife ya lụzịrị bụ na ejere nete nne ya na arụ adọrọ nne ya na ejere nete ya. Ya wee kpọọ ọfa wee sị ha na ya jekwa nete nne ya na bọsị ya lụ na nwoke atụpụrụrị ọnụ ka ọlụfa ihe mee nọ kọsalụfa. Ha wee kpọọ ya wee kwabịa si onwe ife nwa a mee gị na ịnụta nwaanyị ekwere gị ọnụ na iwe buru wee bụ nwa bịa alụgo ụwa na o nwere ife a na-eme mmadụ ike emerọ this girl ma still kedu ihe bụ nsogbu gị. So kwanye a wee basịala ya mba wee yọkwa ya sị anya chigebekwe. Ọ sị m ya wee chighekwe nke ife a ga-emekwanụ. Ya wee chighebe n'ebe afọ ka o luzi wee tụgharịa anya na ya na-abụ wee kwuo nwa okwu ha kwuka ekwusie ya na oluechie niile papịa nwụọ. Ọ sị m ọkwanye ya ka papịa nwụrụ ha wee bidonụ wee debe ihe eji ya akwanụ papịa akpọnụ ya anụ sị ya ngwanụ na ihe eji akwanụ na ya elugo osikwa nka ọ pụọ nka kọba nnọọ kọgide kọsịa. Ọ sị m nne mami ya bụrụ ofu akpa rice bunye ya wee sị ha unu bukwala akpa rice ahụ bunye na ihe eji eje mgbalị ịghọtago na maka na mami ya ọ na-amagoro onye mami ya nwụrụ ọ chọrọ na ịbịa ọ chọrọ ịma ọ chọrọ ime netin ọ sị ihe a bụ ihe o mere. Ọ sị m akwanye ole ụbọchị mgbalụ ya eluo ka ya baa je gbaa egwu ya na die chaa ka ya baa je gbaa egwu ya na die nke ụmụ nwaanyị ndị step 60 ya agbapụta ndị na-anụ di azọbakwana onye ga-ebu ụzọ gba egwu maka na right ya ịghọta na asa ada o. So ndị ya na ya na-abọdụ wee bịa wee sị ha nya hapụ ya wanyị na ha nọgolu n'ọnụ ụzọ o wee kwolu wee bịa